We are here direct to tell you all you need to know about Akanu. Now, you may be hearing about Akanu Ohafia, Akanu Ohafia, Akanu Ohafia. You may not know anything about Akanu Ohafia. This is an opportunity for you to know everything, our cultural heritage, everything you need to know about Akanu. Today is the day that you need to know all those things. We'll be going to the palace of His Royal Majesty, Ezogo Mba Okereke, Deze Ogo Akanu Ohafia. Please stay tuned with Adamazi. With Adamazi, you get all you need to know. All you need to know about Akanu. Thank you. Are you serious? Now, I got the palace of His Royal Majesty. Even when I know, I will be faith layout. Ebia a faith. Enwe wando odo. Enwe wando oke. All these places were Akanu. Ndodo were another community in Akanu. Ndoke is another community that is in Amafosu. Now, I na hagaje nke jogo. Anya na ha kowaje efo ụfọdụ so that anya na ha ahosa ifeanyi kpaida. Akanu wumba haruku. And all 4 villages make it up Akanu. Now these 4 villages I'm Kaya, I'm Wekilogo, I'm Amafo, I'm Wendodo, I'm Binoku. Engage you to go Kokomara. Now, if I want to wish you go ano, anyway, Akanu. All Amafo the headquarters, all your wishy Akanu. If I belage me Akanu. Ọwa Amafosu wibe eme ya. And ọwa Amafosu wukwalu ndị egwepụsa n'onye wileje Akanu n'ife ndị ọzọ. Isiokwu mba ndị ọzọ wee nwebakwa Akanu wụ na-ekele ogo Amafo ndị odo ibi na nweba role wee play. Anyị naghị agaje, anyị naghị ama. N'ọdụ ugbu anyị erusale a palace His Royal Majesty Ezogo Mbodo Okereke, Ezogo Akanu Ohafia, Nepare Halu, never first day out Akanu. So I gaje ho, anyị na-ejogo agoria, then yo kpare anyị ife ndị anyị need ịma gbasara Akanu. Biko ife ya emejite onwe gị kawo n'ọga Adamazi TV because anyị dị njikere imesa gị mma. Anyị nọ nwa Obieze Ezogo Akanuku, only His Royal Majesty Ezogo Mba Odo Okereke, onye jeka. Biko ọwanyị ndị Adamazi TV. Ifeanyi Kobia Akanu anọga gbasara Akanu mba ghara ntụtụ. Anyị ahụsabaghị ndị onye ndị Akanu. Anyị si ha anyị bịa ruo onwe anyị. Elege nye nna, elege eje. Kpaghịrị anyị ndị onye ndị Akanu. Ife ji mara Akanu. Onye jeka. Ka o mechakwa ya hụrụ gị ga-ewe onye Akanu. Gị soro ndị Adamazi. This Runde Adamazi TV. Bia. Akanu Ohafia. Oyawa Akanuku Autonomous Community. Oyawa Mba Kabanuku Ali Igbo eliganye eji akpairi anyị nọ n'nko Augoban.
Akanu dị isi enwere ike ekubadịkwa isi mba ọwa Akanu nwụ apaka anọ amafozu ekologo ndị odo eye utugo koko wụ na-ebi n'ukwu zara aka ichin Akanu apaka ọnwa anọ apaka ọnwa anọ wụ na Akanu Ohafia ọnwa eme ndị gọọmenti bịa mepụ ife gọọmenti Akanu Ohafia ọnwa were apaka ọnwa anọ họdịkwa Akanu ukwu autonomous community ọkawa Akanu Ohafia ọya wụ edere Akanu jide ọwa anyị wụ mba kaba n'ukwu ma alị ma ndị ife amadịkwa m nke okpuru ihe nke ịmụ akwụkwọ ọwụ onwe nke ịbịa ya n'ọrụ Akanu achọ anyị achọ Akanu wezi mba ukwu Akanu Ohafia Akanu ukwu autonomous community ezi mba ukwu ala Igbo Abia steeti a Nigeria ka onye jeka imele maka aha nwe kakarị n'anya ịbịa Akanu nwa ọ ya dịtụ anyị mma ime ha anyị ka ọha na eze mara na oche ọchịchị Akanu dị ọ dịta mfe ka oche ọchịchị Akanu zara ka egbupụ oge odawukwu nwanyị etu ama orisi lórí agba odawukwu ọyawu nna ọyawu onye ọchịchị Akanu dị aka anyị ga-adụọ ya adụọ nna ukwu omezue ọnwa na odawukwu elega ejizi anyị ọwa asụghị nzọ isi ma emepe omenala eji well, let me call the code for you. NAF on switch it off. On the name switch off. Besa, let me decode it. Sorry, dear. ọhaneze unu gojekwa ahụ ntị na-emeghali unu mara Akanu unu ya mara ife nwe na Akanu ife me na-eji ekwu anyị mba ukwu ka na biko ndị bekee ọma nwa ma elege nke nwa Akanu mbukwu ọnwa nwụ ọ zara eke ụbọchị dị elu gọzie Akanu gozibiga Akanu oke nwụrụ ndị ife nwụrụ ala nwụrụ ife dum ịbanye sa Akanu eji ogo wụna odawukwu eji ekologo wụna onye achịnị nke ekologo eji amafọ wụna onye achịnị amafọ eji ndị odo wụna onye achịnị ndị odo eji utukokoko ibina wụna onye achịnị ibina ụmụ gbakwanye ibe wazi apụsa eji okologo azịa ndị ọmachi eji amafọ azịa ndị agbụ ụmụ odawukwu eji ndị odo azịa ndị emele ọkọ eji ibina utukokoko azịa ndị ịkpa ndị agwa abịa ndị asụ ịnị nzu isi Akanu ndị isi wọwụ ndị okoro ụmụnna ukwu nwere ọtụtụ ma ndị okoro ma ndị agwụ nta ma ozugbo ndị okoro ndị asụ ị na-eji nzu isi ndị okoro
ọwa ekwupụsa adogo ekologo gabịa nwafọ ọnne ndị agbo ekwupụsa adogo amafọ gaga ndị odo ụmụ ọka ekwupụsa adogo ndị odo gaga ibina ntugokoko ndị orieke ekwupụsa adogo a ibina ibi oche dum ezi na-aka anụ ekebayara ichin anọdịkwa nri tara maka kanụ na nwa etotuje oche dum ndị na-aka anụ ịbanye nsa mafọ eji ogo duru ezi mafọ eduru ọnọkọ ụlọ ndị ụlọ ya oduru agbaghị ukwu ndị ogbu ya oduru ọ dịghị oche atọ gaga ekologo eji ekologo duru mgbe ndị okoro eduru okoro nna nna mgbe ndị ezema eduru ọ dịghị oche atọ dị n'ekologo gabịa ndị odo ndị emele ọkọ duru unu eje ụmụ ọka eduru ọ dịghị oche abụọ dị na ndị odo gaga ibina utugokoko nduru unu eje okwu eduru ọ dịghị oche abụọ dị n'ibina unu tugokoko ọ elighị oche aka anụ dị ọnwụ ga-abịakwa adaogo mpọkwa unu eku ya ha eku ọwụ ndị eje nene ndị eje ozi mpọkwa eje mmadụ anaghị ekurulu most of the time ekuru onye ọhụwụ na onye eje ururu gị n'ozi ya ojeta ozi dị ya ọwọwụ ndị ekwu ndị adaogo no this adogo amba asụsụ mbụ Igbo ndị ọdụ ọya wo prime minister prime minister ọnwa ọdịnala ọpụpụlụ ụka anyị enweghị prime minister ife anwụwa adogo beti ndị ife ọ dị anọ aka anọ ọ dịrị anọ enwe mmekwa onye isi ọhụ wee kupụle ya prime minister ọdịnala ya bịa dịnala ọkwa ya dị iche onye isi ọhụ by implication ọ ya wụ ọzakwa ụmụ oda ukwu but eji oge aka anụ nwe right isi mpọkwa ekologo bịa ji anam ozi mpọkwa ndị odo bịa ji anam ozi mpọkwa ibina bịa ji anam ozi adogo ma ọrụ ife ọwụ gbara iche ogo ọwụ one under eji ogo in council wọwụ part of the eze ogo cabinet so eze ogo nwere right idu any of them ozi ọwụ ibe mpọkwa adogo amafọ onwe ya ọya dị n'ele ọ kara ya nso ị na-eduyi nwa ya nwa nọ nso abịarịkwa mepụ ya na-eleghe agụpụla ya afọ ọdụ ma ndị si na onowu ma ndị si na prime minister azile m ife ọwụwa adogo ọya okwu aka anụ ya ngwunu betu nke ọfụrụ nwa ji abịa mbekwa egbuta so ọwa adogo ọya ezi asụsụ ya onye zeka o nwere asụsụ ọdụ esonyere anyị isi ọwụ ndị ụmụnne ukwu asonye nzu isi anyị ahụsa gị fewo na-esonye nzu ọhụrụ omenala Igbo dum omenala imeji dum gbabara ya Baịbụl o nwere ife eme ha na onye ji na mabịa ekwupụsa ya ogo mgbe wasịghị Sọl egwere oyel wụshịọ isi eche m eleghe ji gbaa ya Baịbụl mgbe ha wụsị ya efọn Samuel ome ya
bịa họlụ eze Akanu Ohafia dum ife eji amara mmadụ emele ya eze wu mgbe asụrụ ya nzụ isi ịsụghị nzụ isi ọnwa emegbale ife dum emere onye ọwụ akparịgbale mkparị dum akparị ya ndị nwe ya na-ekwupụsali ya ndị o ji achị ya fụnle ya ndị chi na-anabasali asịdịkwa eleghị ụmụnna ukwu Akanu anabasala onye ụmụ di ya ekwupụsali ya Akanu anabasala ya unu ji esoghi ya nzụ isi ọgwụ nke ihe amụma asụghị ya nzụ isi ịbanye ya the main palace gafụ mgbe eme nke m efu ogo emenye ụbọchị eke emegbara ụbọchị eke afịa nọdụ adị ime ogo onye ọwa eburu nzọ ọhụ fụ afịa ọnwa dum amarasị asụ ile eje nzọ ikwu enwele eji ọfụrụ ememe June 4th 2011 Saturday eke ukwu ụbọchị eme ya onye jeka ife kọwagara anyị wụ isoghị nzọ nwa asụsụ ya nke ọdụ ọgwụ ite mmanụ. Yes. No, ọ ga-adịtụ anyị mma ha anyị mara usoro ụkpụrụ Akanu eji emeje elege ife mere o ji dịba a na-elege ajụjụ ọ bụ uru tama 1993 ụmụ odeakwụkwọ elege mkpa nweghị onye dọsịgalụ na ụmụ odeakwụkwọ eche weta ụmụ odeakwụkwọ ekwupụsakwa ha eche Akanu eji edume ekwupụsa ụmụ odeakwụkwọ ekwupụsa ya 1993 a na-eme eleghara eji ekwupụsa ya mgbe ọhụrụ onye dum tụrụkọta gbanụ ụmụ odeakwụkwọ dum mmadụ nwụlege ya rụlege oso ndị ọha eri na-eji ọtọmatikali ọhọle eji ma ọ lege onwego ife ya egbochi na ya na-awụghị eji ndị eri na-eji ụmụ odeakwụkwọ wọdụ isii ụmụ odeakwụkwọ dị itoolu ule ụmụ odeakwụkwọ dị itoolu ndị eri na-eji dị isii ulu etoolu ahụ ndị ebe ọnwụnwụ gbakwa ọrụ atọ ọdụ ahụ bụ ndị ife arụ ụlọ isi ohe eri na-eze egoro ịgba wakupụsara ya ndị ibe maka ndị ibe maka wụ ụmụ odeakwụkwọ emerewa omenala anụwebulu emerewa ọwọwụ peacemakers ndị egbuju n'ala ọwọje emetụgba nkewa mgbe ọhụ Akanu asị ibe ime ịbaga emebala omenala ụmụnna ukwu asụghị onye ọzọ isi ụlọ na anọghịte nwanwe ka ya mgbe ahụ asụghị onye ọzọ isi ọya wụ onye ọfọ gbalego ego ya ọhụrụ dịkwa mmiri ya ọhọ eji ọhọ the process ife ọrụ ọrụ dịkwa na asụghị nzọ a naghị asụghị ọlụ nkọm ime ala ọ dịkwara ahụ ndị ọhụ onye jeka ọ ya dịkwa anyị mma anyị mara ife ji mara ndị Akanu elegobodo as a community akụkụ ọnụ like mba ụfọdụ baba na gburugburu ụmụ ndị eji ịkọ rice osikapa mara Akanu ndị ife ji mara ya ntụtụ hate n'anya afa ga-abịa amara mba azụ eke echi weke ọ ya akpọtọ ọ ya wụ mba azụ eke ugwu onyere egbe kaba nsatụkọ Akanu ọkwefulu ugwu bụ anyị gburugburu ugwu Akanu dum ya were egbe erusa ọ kparị ọkụ ụzọ ọ anaraghị ya were ya mee mkpa
Akanu mba okwu awanye nkabali ewu nri mgbe ichi n'ọrụ ogomogo chọka osu ala Igbo dum ọwa Kanu kabada osu eme a na-azịra mba abịa azụ osu aha Kanu kabada ude enwe mmanya mmiri a na-akọ ntụ abụọ aha Kanu kabada ji akọ ndị mgbọdọ nwa ibeweku ọba asị na uru ọba Kanu enwe ọba that is ibe ọba Kanu dị gafee 2 kilometers nke ndị ọdụ awụ nwa amaka the length ya abanye ma ọ gbọfụrụ ma ọba ndị odo ma ọba ntụgokoko ifedumọdụ ma ọba ndị alụlụ ozugbo ifedumọdụ nwa izi gị aji ọwa Kanu kaba ji eme a na-achọ iji ejekọta ekpe na-ere ebujua lọrị load ife ọhụrụ na-eji mara ndị inyom ugbu a ụdịkwa na ibe ozugbo mmadụ nọ garị ọwa Kanu nke a aka mme believe ọwa Kanu kaba garị eme mata apụdịkwa population anyị emele ya dị na-eleghe ndị ọdụ abịa ere ya nyere but ibe rie ya eleghe afịa ọwa Kanu ka kaba garị eme onye zeka so ife ji mara Kanu ọ dị tukwu ike onye ze biko ife ndị ọnwa eji mara anyị ife ndị ọnwa anyị emepụsa ma oso ma ji ma ife ndị ọdụ aka na ha eme nke bụ n'eziokwu ife ejidikwa aka anyị amara bụ garị bụ na akwụ ji ihe elile wụ na ahụ oso ọ dịta dị ike ọ ya bịa dị na-eleghe anyụfụ mepụ ndị ọhụ ya mee ndị inyom arụ ga-akpada gị oso den ji ọrụ ji dị ikike ụmụ mkpara awa n'ọrụ n'ife eji arụ ọrụ ji aja ka mege agricultural farming anya ka mege nke bekee ọnwa ụmụ mkpara awa ọrị eji na-arụrụ ọrụ ji ọnwa kọzi ịrụ ọrụ ji adịghị mfe ije sụa ga-egbu ya ga ka okwu ga-abịa bụọ ga-abịa dupue ya ga-emeghe ife a eme ubi ji dị ukwuu ana ụmụ mkpara awa ọrịa eji na-arụ ya wọnọbadịkwa job wọnọbadịkwa skuul so ya dị na-eleghe ọrụ ji alalị ji anụasị wurugo Kanu ka megakwa ya nke ere ere ọwa nọ ha emekwari nke anyị eri eri ọwụ garị ụbọchị eme garị eleghechi ide ịgafịa ọkwa ndị inyom ọifụọ ji biri so nke ọhụ ka dị nda nka nọ eme bete nke ji anyị ma eziokwu bụ onye m na-akọ dịkwa nke ori nkwaghị nke ji ndị ifo ole ka nọkwara eme ji nke orire elega eji iri ji eji ejelewe gbu ya ji kewurutu by tomorrow ji dum eji akpọwa nke anyị eji eme omenala nke anyị eji asị Chineke ka ọ ji ise na Kanu enwe ka ịzụrụ dịkwa ndị ọdụ ome ọgment ọgụrụ ihe tụje na ha sụọ ya ahụ ọ dị mma ọ nke eji ekele Chineke ọ nke ọnwa akọ ya Kanu ndị ebupụta ya n'ụwa ya ebupụta ya wọgharị ọ pụsaghị elegọ nsị jide and aka akọkwa yarị akọ so ọbasi dị elu gọzite anyị ike we are asking His Royal Majesty what Akanu people are known for. What he just explained here is we, the people of Akanu, is known for farming. Now, Your Majesty, if I come by Basharaji and he say tomorrow Umberi Gaji, because
kpatụrụ anyị ife wu n'iri ji ọhụrụ eji ya ga-eme ya onwe ife dị n'ichu karịa ji yara ibe ndị ọdụ yara ife ndị ọdụ ọdị ala Igbo dum ọkwaghalị ha ala Igbo dum ekughalịgharị ku ya nkọ West Africa ma Dahomey ma Ghana ma Togo ma Ivory Coast omume iri ji eku ya the king of crops everywhere and emere ya omenala ala Igbo in particular iri ji ọfụrụ wezi omenala maka ọ ya wụ isi akụkụ dum akụnye ala tamabịa akụnye arịa ọbasi dị elu ya tụrụrụ anyị aka ahụ ifeduma nji akụnye ala ọrịa akụnye ha ji akọnye ha ji abịa eyepụ akụkọ ọdụ so mgbe ọha eme ya megbara ya omenala ga eri ọbasi dị elu ya gwesa mmiri ya gwesa anwụ ya gwesa ogbugbu ji ọbịa bue ma ozi ife ọdụpụ na iwu eleghe eke ya gaje kelee ọbasi dị elu iri ji omenala iri ji wụ a Thanksgiving service is a Thanksgiving mgbe ahụ akọ ịgba ji ife mbụ onye mara wụ akọgbalega ji ọtụtụ ife nri alagbalị ya bịa dị na-elewe ụmụ famine abaghị nsatụle so you notice that between May and August nri ọfụrụ aka dịghị ala ifedum akụ akụ ma ịkpakpa ma ifedum one in the process of germination growth tamayobia or harvest ifedum like ịkpakpa takes about 3 months so ịkpakpa within 3 months ebe June, July, August ịkpakpa ejule so a na-atatụ ya ndezi eji eji ebe April onye ji ebe April by August 4 months John emeile ndezi eji eri ya ji mgbe ọwụwa ya eji April ndị Akanu dum eji ame ndezi eji ike ji August ndị Akanu bụrụ nwa nwanne m ochie n'ọwa ọ na-aza Chiban ya ọsị gị boys igbe na-aka lao anka bịa bịa echi ansị m ozugbo mmadụ bịa lere anya ma mgbada ileta anya ụmụ boys ekote eme ewuela eku ọbụna ewula eku aka ụmụ mgbada apatu mgbada ekentọrị Tuesday elega apatu ya by this night ma ọbụna ma mgbada ndị Chineke ka over ekpe ya apụsị echi okere nkwa ya apụsị echi mgbada ya apụsị echi ọkwa nko ya apụsị echi erue ndị uke dum ndị dum abịa ịkpa nganga o wee carnival ndị ria by right o kwesịrị akpa duru ndị Chineke ogo mgbe eji eru echi anya mara onye jeka ịba isi Akanu ndị ife mmadụ nwere ike ịfụ mba Akanu nwe ife ndị like ụlọ ahụike anyị nwee health centers hospital ife ndị ọhụrụ mmere ndị meganife bọọlụ meganife mmere eme gbata bọọlụ mmere wa abụọ nwe meeting ụtụtụ taa mee nsewo emerala ọwa Akanu wumba ya emewuru ni host a tournament involving 30 teams a 2-hour group match a 2-hour into 6 30 into 6 ọgụ 5
That means a group are into 6 groups. That Akanu was 6 standard fields. Ogula Akanu Ohafia Dum was 6 standard fields. Remember, field, the flat, very beautiful. Akanu Ohafia Secondary School, no field. Ugwafia, no field. Aboroba, no field. Anya GTC, no field. Opacha, no field. 6 standard fields. Odi, Akanu, the biggest and most modern market. Apokwa Nkwọ. Challenge with the market. Zara Kama, COVID, Magan, Yabia Dinelke. But outside that, all the most modern market, Akamba. Mbaza Fimo Gobula Ebom. Health center, Akanu, the standard up to now. Akanu Murokwahari Health Center, Ghana. Wonguropa Health Center, Ngedi Nimogo. A popular landmarks are. Sorry, ordinarily, Kapare focus won't church. Akanu over 40 separate denomination churches. Obuku Akanu, Ekuyi Obuku Presbyterian Church, also called the earliest churches, Biano Ohafia. Ile MLA modernized. Ungo church Akanu with their own buildings. Gabia low modernization, beautification. The Unity Tower, the digital Unity Tower. My roundabout. Gaga Ugwafia. That first tower approach. Gaga Onogo Ekologo. Gafon Tower and Ekologo. Aman. Gaga Ibina. Gaga Ibina. Utuko Koko. Gafon Tower. Ordinarily, I can't hold the land of towers. And all tower do more wobu. Umugu Nkebia. I can't run get Meligamba, Mbanning Meligan. No, oh yeah, the Panama Haimara me development iji begana Akanu. Mpoga begane. If you go Saragane Akanu development. Nkong. I make a letter of Basidiel weekend. Akanu Mondif. Oh, Chineke. Kesia Wonya Akanu. Mgbe hụ ndị ọrụ ọnụ wee tinkpu Buhari amageme Buhari akageme iletu anya Akanu nwere the first functional regional water eme reticulate all over Akanu mee Akanu solar powered tank ya ife dị ma elego ọdụ ugbu a alwasaghị ọ ya agba ya Aba ya mmiri agbabasa gbabara ịbọ ileta ịbọ paịpụ gafụ mmiri agba Akanu iletu anya enwe ike ọrụ dị ibe ịbọ 3-4 years ago ụzọ adịghị to Akanu, but in the last 3 years ejekwa ma ụnyaahụ ịgba na motos ebe ọ ga-eru Arụchukwu at least gaba Akanu ruo ihe moto ga anaghị akpọ bọmp ma ọgụ nke nji aka anyị ihe a speed breaker gabịala ụgbọ Akanu gburugburu ụzọ nwa rutada nwa ebe ọ before December but ugbu a ịgba na Akanu gburugburu emepụgala ya ịgbaba ụzọ isi pụsa checkpoint onwego nke Akanu emegaghị develop ọkụ ụmụ anyị Akanu nwere 5 transformers amaka isi gị how large ọ dị and ọ bụ ụmụ anyị ihe ndị Akanu yi aka ya bịa gba ndị adị so development all round Akanu ankelega Chineke na-ekele gọọmenti ma federal gọọmenti ma Abia state gọọmenti ma Ohafia local gọọmenti
anya health center nwa achọ eme ya oyibe ahụ the Algon health center for Ohafia local government ife dum eji eme ya furnish and equip ọ dị nwa with local government anya marala ọ dị na-ewe ọkpakọgba onwe ọnụ mee gọọmenti wee bise anya fụnala ya ma jeneretọ ma ife dị so nkọ development ọbasi dị elu gọzie anyị gọzie ụmụaka nọ bikos ụmụaka nọ nọ ha eyi aka ọkwa ụmụaka nụ mega ya na wọkụ ọzọ ụmụ nke ya bịa nara anyị ụmụ anyị adachi wọnde nụkwalụ wọnde bụ ụzọ jee metụ ya so aka nụ agọzi anyị agọzi ya nụkwalụ eme onye Ezeka yes biko kpetụrụ anyị ife gbasara nke age grades. oh yeah Ohafia in particular ife ji mara Ohafia ọwụ uke ife eji emepe obodo ọwụ uke ịbịa elebe ọdụ ugbu a enwe ndị uke okpuru isii ụmụ ndị achọ egwu afa ya oruo 30 ahụ kwesịrị ọ dị Akanu bikos Akanu wụ mbụ uke dum ọnwa enwe ike nga eyibita eme projekti ike ngara ibita nwana ochie enye nwana nta elebe oji onwe abịa eri echi ngwere ya mma atụ uke akụmba ihe ndị nwanne wọnta adị ntị uke ọnwa abụọ bụ anyị echi nganga dum akpa fedum eme ọwọ jee eme ya mmepe dum emepego Ohafia ndị uke emepe ya ma ya dịnalere ndị chini anyị atụghịzikwa nwụrụ okwukwo ụfọdụ mgbe ichi n'ọrịa asị atụghịrịla ndị chi na nwụrụ okwukwo ndị chi na Ohafia kpa ewu ya ndị uke dum mgbekwa nwụrụ okwukwo atụghị mụ obodo ma ife anya na-afụ anya ịbịa since the 1930s 40s project dum dị na Ohafia I'll make bold to say 90% of it on the camera. Amaka Ohafia dum, I'm not just talking of Akanu. Obu nebus on my basware on the America. Obu ikro Akanu or in the one yard. See ikro Akanu question or in the one yard. Zara Akori. Ọnwansịga akamba ọkụ mgbe ndị ọdụ ọhụrụ bụ ọkụ Akanu enweghị ọkụ ọndụ uke mmanya ya nke apụghị anya even now Akanu Ohafia secondary school mgbe a na-akpa Akanu enweghị secondary school GTC wụ nke ndị gọọmenti nke anya secondary school Akanu agagala ibe nwere secondary school eleghe Akanu ji ndị uke abụọ aka awawọrọ anụ mkpu wa ewuru Akanu secondary school. Akanu Ohafia secondary school was the largest project emetụla Ikayamambori, and today we are proud professors engineers Ziabana school on Pusa Akanu Ohafia secondary school okay wuya wawubaya nde blanco anungbu yoko blanco anungbu yes yoko ọkwa dịdaga Akanu poolu onwe iletonya poolu ọ dị n'ụzọ ọ lake concrete Enugu oribo ọja gbue poolu ma Akanu dị gburugburu ọ ibe ọja and ọwọ yi ọkụ Akanu nke ọha bụ
Sub treasurer on then mgbe will mee correct maybe ọwọ nwunye ndị aka mba Akanu Ohafia enye Mbakwe ọwọ Ohafia uwe Kabanu Ukwu East single hall Kabanu Ukwu wụ Akanu Ohafia Civic Center ịmala ya unu ya abanye unu ya afụ ndụ nke nwegwepụsa dị ya ide ma ịnya mgbe ama ịnya amaghị ahụ ha ugbu a wee memale ya wee mele the skeleton ọ dị so gigantic nde egwu ala ụra abịrịba bịa mozie the last nke eme ya gaa n'ugbo nwa to furnish and finish ọ bụ nke Ugwumba wọrọ ọkwọwọ ọwọ na Ugwumba wọrọ anya fụ mba iru ebe ọhụ mgbe the deputy governor His Excellency Udoko bịa mee igbu uche 2021 ọfọmụ ya sị ya maka ọndụ kemegekwa mgbe unu elerekwa n'afọ ya you go there and record it. It's the largest single project in the whole of East. The hall can seat over 5,000. Alley, the same, with offices for every kind of thing and shops in one single building. Ondu Kemere. So, uke, oye for Ohafia, eji emozi wo. Ikan kichia mamibodo, mande nugani project, mande meganozo, mande bapugami, everything. Wogi pendu ke meganage Ohafia. Nke Akanu, we thank God. Onye cheka. Yeah. No, ebia Akanu. Nne unu eji nne Akanu eji eme ife anụmanụ. Ife alụmalụ uwe omenala ọ pụrụ ọkwa unu si ọ pụrụ ogige idem. So nke anyị adịghị iche ife wụkwa ahụ omenala alụmalụ wụ echelu nwa Akanu echọkwa ịlụ ya ezi ụzọ efu onye ọwụ gekuru ndị nwogo nu agaji ulewo jeziawo wafunle ife amana ulu watch ha wo dị ama no we fe ruwa aka eku ya ijuru ụzọ gbahe bịa juru ụzọ geje wa sịga oke ngwalụ mgbe ọ bịa gekuru dulu ndị nwogo nu abịa sunu bie nara unu afunle bo ọ dị unu mma unu bie nara elege unu yeje emu unu azọ ububu ọdọ wa gwanụ unu ifedum unu yeme unu egweredlu ya ala to edulu ọnụ ụbọchị unu ya abịa buo mmanya mgbe ọ ibu ilege nna mmanya bụ ihe nwe n'ochi mmanya bụ ihe ụmụ dị mmanya bụ ihe ụmụnne mmanya ife dume nwa amị alụ ọgụ mmadụ olu ọ ndị ife nwe ya oh walụ so was elega wo ndị peleme so mgbọn ịbịa adịrị ụgbọ ụzọ maybe fedum ọhụle edele fele ụfọdụ kwa na-ewu wa ga-abịa bịa buo mmanya edum agụpụsa agba imeba alege ya ga-ekwu ụgwọ nwa m ụgwọ isi ya
n'ebe ife dum ọ ya wele nwa onye jeka kan ikwu nwa medụlọ nda nke alụla m elu anwa me eleghe mkpa elu anwa me ọgwụkwa hịrị ụlọ anwa me kuru ụlaje ezi m ịlụ nwa me wụ omenala ịlụgakwa ya ngara nịgị laje n'ụlọ ịlụga nwa me ọlụbasaga n'ụlọ ịlụga nwa me ọgaje n'ikwu ibi gbugbale mmanya ndị uke gị ọlụwowu ndị bịalụ emere nke ọhụwụlụ m mmịa gị pụsa akwanyere ugwu gị ga-epụsa akwanyere ugwu ọ ya wụ ibe ku gabịalụ mee nke nwụnị iwu nri biri ule ọ ndị uke gị wu ndị iwuru nri biri ule mgbe ahụ iwuru ndị uke gị nri biri ule mgbe ahụ iwuru ndị uke gị nri biri ule ọ mgbe ịlọ nwa ma eloru ala anụwa agụkọrọ gị fedum ime gbaa ya megbalege ya ifeanyị ekwu ya wee jee nyụọra gị mma mmiri isi ụlọ mee ha ndị uke ga ka nyụrụgụ mma mmiri isi ụlọ ịkalụgụ nwa m ya aka anụ onye cheka gbasara ife alụmalụ nwa onwe ibe ndị aka anụ anyị ga-alụpa nwa anyị ọhaneze ọ ga wife gbasara aka anụ wife anyị ka akpago ka ya gbasara ife dụmo ma ife ji mara ya ma ọrụ ubi anyị mata ma imo ife anyị na ime ya ugbo nwa nne anyị ndị aka na-eji alụ nwa amị ọ gbarile ya anyị fọtanchọs ịma ma onwe ibe onye aka anụ anyị ga-abanye alụ nwa amị biko unu bụ oje nke ewu n'eziokwu Akanu Ohafia enweghị ife ekwu osu nweghị ibe onye Akanu anyị ga-abanye nwuru alụ nwa m ọnwụ onye eleto gbanwe ọkụ ya oje yebanye aka ezi ya akụkọ ma ndị nwa ụmụ mmụọ adịghị mma ikwu mmụọ ezu oji ikwu mmụọ agba ọkpara ga-ịbanye ọgwụ ka gị ọgwụ ụlọ ụdị ife asọ anwụ amị oji eyi ọkpara ọrụ ka wuru ya ọ biznes gị ọwụ Ohafia Akanu enweghị ibe wasị gọbe nwa amị alụ onye cheka oge dijekwa ha anyị mma n'iji gwepụtara anyị oge gị anyị gụrịga onye eze biko zakiduga pụ oche ọnwa ilega eji Akanu ime ha ịmarasị Akanu nwoke mba ọ dịka okwu ike biko onwe ife ọghọm challenges inwesaga elege eji Akanu nwere ife ọghọm enwesa le aya Ohafia so ụra na-ede otu ọnwa ekpopụ ya ekwu and ife ọpụsawụ ndị ibe mfeji ọnwa o nwetara ọ dị eleghe mkpaghịra mbụ 1993 ọ ibe chenji si ọgwụkwago onye iche ya na-awụ eji ọ dịkwa nwa nta ya na-azịkwa na ụmụ ode akwụkwọ mgbe abịa mepụọ ya dị na eleghe ọ na-eme anyị nha anya ugbu a ụmụ ndị chọnị awọlaghachikwa ha ọhụrụ onye iche bete ma Akanu ma majority ụmụ ode akwụkwọ ka nọkwa ụwa emetụla ife onye ichi na ọdabaga kparawa ọgwụle ya wụ ife nghọhieta aka dị m ọwụ ife anyị eme ozi wuru eme ozi asụ ife ọghọm mmadụ nọ iyi na any position ma ị nwego challenges then you are not doing well therefore ife m ya asị wụ challenges have come awụghawụ Nigeria with ife dum megan ịmara many times anyị ndị Hausa nwere confrontation maka ife nama based on that anwụnwa amegatara Ohafia dum mkpe ewe ambekwata nna m eri ha mbekwa egbuta anya sịrị ndị Hausa bee na m eri
ọwụwa bekwata ya na ahụ hapịa akpa ha mee egbuta that died down. It was a challenge. Anụwa asị ndị ọwụja nara ndị amị egbe ndị amị ya gbaa Akanụ ọkụ. It was a challenge. Anyị ri ndị amị je kejitaga wọfụ egbe emeghaghị ịgba Akanụ ọkụ. All these things were challenges. But like we said, in a position, if Chineke could do to meet the challenges and then overcome it. Yes. Emekwa ha mara sị ọ dịwo ode akwụkwọ ndị eze gburugburu Ọhafịa. Yes. Biko efe ọhụ ji si anya ka marụbada ga ala ngwerekwa ha elega ịkwụkwa ha eji Akanụ. Biko tamanye eji agụrụ ije ọ ya dị anyị mma anyị gwa ha n'eze ha ịkọwaji tụkwara anyị onye ewu n'ọnwa ya ebekakwa ka ha afọ elega eji Akanụ. Nda onye nwe amaza mbụ odo kereke oifamum gwam and onda mbụ odo okereke eje m ụlọ akwụkwọ eje m nwa Akanụ Presbyterian ya CMS yes wụrịkwa na ụkpacha minje gbaya menga Ohafia High School. Jebo Ohafia High School. Mgbe kwesịrị mbanye university. Mmosa federal government require scholarship. Banye aviation. We met trained as an air traffic controller. I've been gazetted as an air traffic control assistant 3. 1975. 1975. A level 6 officer, technical. But then by 77, me was admission to NDA, Nigerian Defense Academy. Me by NDA 1977, 22nd regular combatant course. 22nd regular combatant course. We are the legends. Power Yimbus on my NDA as a university. Joseph Nandev Garba was a first commandant in Bonn. So from there, Air Force. From Air Force, that was Ibadan. Then large to aviation. Haka until I left Haka. Mgbe Haka me food. Menzaya. On my own. I was consulting for airlines. Men no on my own. Ono dapasa. Mbia Ohafia. No emetuje. Local government. A meme appoint under the government of executive chairman I Chief Uche Bosa. A meme secretary to the Ohafia local government. So from 2008 till 2010, I was the secretary to Ohafia local government, SECLOC. After that, by 2011, as Eziogo, I was a member of Ndejogo Council of Ohafia Monarchs, Ndejogo Ohafia. But the former secretary, Ejogo Fele, he was getting old. One May election was some of the secretary. So since 20, I can't even remember, since 2015 or thereabout, I've been secretary of the council. And based on my military background in quote, I know me if man cause security my advice. I don't think HM if I'm one way you oh ya won't come here say uno ka oh ya we from
obi teta anyị mmeke meji mi anyị ohere anyị ke kwere gane echi nekpa wiri ji Akanu ku and this quality ọha anyị eme expect ifo ife omenala Akanu ya ka fotoko then anyị rikwala ọgwụ ije nnọ zulu anyị pụsa onye ri nri iwe ije west ya west maka nri ya dị mefe ọṅụṅụ n'ọbụla gonye fat anyị kwuru gbaa ndị ife bifa eri and imekwa ha nye mara sị ndị ọnwa akwadoga na mmemme ndị akụdị si eziokwu akụdị ndị nwa ibe ejiri maka ụmụ bọyịsị ji bụ mgbe anyị gị ndị chim wezigala ndị ifedu ịnụgaga ụda wa redio wezigala ndị ifedu mgbe ya onye eze ka oche eze gị ya dị nde biko ama m sị abịa obodo Akanu enwe so many arms of government development union dị ndị youth dị ndị inyom dị ndị Akanu dị biko kọwatụ anyị nwa one or two things gbasara all this government. In fact, I must say Akanu the well set up. Akanu was the apex body in terms of governance. Every other arm under Akanu okwu bekee ekwu eziokwu in council. Akanu ebe mkpa ya agụtụle m nwa oche dịba ọkwa ọ dịkwa limited to this 10 oche or 11 with the Ejogo. This 10 oche has other oche Akanu abịa melune embrace. If I answer, I can quickly name this oche. One Ejogo in council. Oche dum ndị na-Akanu ụmụdị dum abịa n'ogo what they represented there. Ma ufere ukwu ma ndị eze ma ifele ma ibibiri ngwa ma obere ogbogo ma akpan, all these ones they are represented in the council. Oya form the larger Ezogo in council. Within that ogo ọnwa and 2 secretaries. And you have 2 secretaries. One is supposed to be palace secretary. One hour the council secretary. So that at whatever time, or everything are they documented. So that larger council, under it, the ADU, Akanu Ohafia Development Union. Oh, by our mistake in the family, ADU amayari in the 20s. In the 1920s. Okay. When the Nanywa, I'm going to put one on as APU. Akanu Progressive Union. Then one AGA metoga and MP. The war, civil war, Nigeria Biafra war, Biamai. They may prescribe Igbo Union, every union then are Igbo. So after the war, AGA may revive Azaya ADA, Akanu Development Association. Ngbonwa eji mega Akanu Development Association. Abia issues of registration, my phone. I think 2010 under Chibuke Mele or Chibuke Oboso. Under them as President General, a change had the name to ADU. Akanu Ohafia Development Union. Azare Akon registered with CTC. Yes. All the there. Therefore, the union has Akanu Ohafia Development
Union. ATU. ADU. Okay. Then abịa ya inyom oke. Inyom oke ọ ife etuwo beta ya wụ inyom Akanu. Inyom Akanu ọnwa ndị ife megawo mix. Ọgwụgwụ ADU nwe ha women wing. Wọ nwụrụ the male wing. The women wing no under the male wing or development union. But inyom Akanu who the traditional women wọrọ ndị ichi Akanu achịpụtara ji ọba eso na-elekọta oge ọnwa anya unu ya fụwafụ echi ndị ọwụ ndị ọwụkwa traditionalists ọhụrụkwa ifele ọwụ eyi aka to maintain law anything affecting women or ife ubi o or ife nwami o or ife diramia o all those laws ọ dịwa aka ịmala anyị ga-abụ ka ndị inyom aba imekwa wọbulia gị ndị inyom eziewọ ndị ikom arịọtụwọ so that inyom oke wụ the other arm then ndị youth wụrụ the other arm ndị youth ọwụrụ the other arm nọ under ADU as ndị wụrụ the firebrand, the tomorrow of the community. So these ADU, we youth wing, one. Now, from 2021, from 2020, we may create autonomous community. Akanu Ohafia, odekwa Akanu autonomous community. May exercise from Anya. We will have a new Lemezun Palace for a long time. Why may exercise they create on Yebe as Asia government. I'm not like Asia autonomous. Oh, I create Anya. Yeah, or another arm of governance. That means technically, Akanu 3 arms of governance. Ejogo in council at the apex, Oyinebe in council, following, and then the union. Ejogo in council, like I said, no, on top. With all these other arms, but like we have said, whenever in council, since the liaise more with government, development union do a lot of things with government. The youth do a lot of things with government or with development. So ADU, whenever in council, all the question of liaising with the Ezogo in council. So that is the governance structure. And then Akanu, or they were like that in other places. But the key thing is law enforcement are the traditional. Akpan, the Biberangwa, Akanu, and they keep the law using the tradition. Ebia Akanu ya danye mma ema n'umeji izikọrịta ozi the means of communication. Ọ dị mfe amaala m ife ka oju ajụjụ because ọ dị gị na-eleghị ka nụgo gelezi aka elu o nweghị ụfọdụ eji ezi ozi ala Igbo dum o ogele ndị bekee kwu ya town crier mgbe ọhụ ogele ịdalịghị ekpom akụ ya ọrụlego ụbọchị eji izi ozi akụ ya between 6 and 7 in the morning. No, onwere onye planeda na-epụ ya ọnụ ife ye ma ọ bụ ewu bi eje ma ọ bụ nkwu eje nkọwụrụ onwe ife megan elega eji eye ya mmadụ anụ ya ọ ife eji eme and ọ dị under uke Akpan because ọ wee mee enforce any violation
of that. Ejeka. Yeah. Obi dị anyị mma ike lee ikpe ka ha lee. Ụmụ ife ndị si iyi ekwuba anyị ezikwa anyị Yeah. emume. Yes. Biko anyị foto ife ndị ọhụrụ. Biko achọrọ m unu manye ebe mgbe a manye ebe oche ileta anya oche ọ nke ndị bekee dịbara nwe isi ndị bekee dịbara oche autonomous. The community His Royal Highness Eze Isaiah Odo Okereke, my father. Okay. Mgbe ya wụ the first autonomous Eze for Anya. Okay. Autonomous community. Before Wuche Yada. Mbong. Ya wụrụkwa mgbe me create excise Akanu from Anya. Okay. So, me get take it over. As Ejiogo. Many years after him. Okay. 2011. Yage More 1997. Okay. Ochipu, let's start here before you get here. Lele, my father. This certificate is signed by Colonel Sunday Adeni. Thank you. Thank you. Colonel Sunday Adeni. 1978 Ongbe or sign a certificate. My father create the autonomous edict and decree, I think 76 or so, by the then Imo State government. So I was the first autonomous Eze. Okay. In Alibo. Without other this, sorry. If I were embarrassing, I could put a picture Buhari and or whatever. I come was saying Tinubu yara Alex Oti. Otherwise, all picture work was all the left and right. Ever would know my own stool and throne. Okay. I says you with this one. Uncle Miminko. Like I said in Korea, Papa, all the time, Yagale. Well, Geze Kalwangu Mbalo. Bia. My father who Asia autonomous. Or ring bome to collect pictures. Oh, yeah, Zik Waba Tweba. I know Mbona Popo. So even do more wounded children. Nigeria, right from Bobakawa down to Jonathan. On this side, Jonathan. Then need more. Or the in sequence, but in the children from Eastern region, Imo State, down to Abia. To Rusa de Kwama, Okezia, Ikbazu. To Rusa. If for like to Russo Kezia Ikbaso, the last person. Like I said, the local government, or the fully that is in any sequence. Let Chief Mrs. Nkata, Ule local government chairman. Chief Upaya Ule local government chairman. I Chief Uche Bosa Ule local government chairman. Then Chief John Eke, Engineer John Eke. Well, if I would have family portraits, most of these pictures are they were missing.
but and we will source them and replace them. Like I said, Papa me would all that baba. Mgbe nwa ya may graduate commissioner Audio Dokreke Ozi Ibadan, University of Ibadan in the early 60s. Mgbe was their graduation ceremony, his son. Well, if I were family protest, Lele kwa my father. Lele commissioner Audio Dokreke, Lele Obuzo, ambassador Oju Domekpa. They were two great friends. Akanu. If I want to let you know that if I want an old palace, I will go Nkonya. Well, may I say, I've been too lucky. If I want buying all over the place, you have too many of this decorating everywhere. Mankendami, Mankendong. They are there. All the brigades have always have related with them very well. Nduru tute na oche ma nwa mara mbekwa ke mme aka wuru nke mminko. Ugeze bịatene bịa duru tu ka bịa ga ebe ọwa mara ga ọbịa gba abịa. Ohaneze, if all right, fine on him. Now, the Ugeze Lolo Uchechi Mba Odo Kereke. Ọnwa ndị na-eji ogo n'ọnwa mgbe ọ baisa. Biko, Lolo, keletu Ohaneze ọwụwụ AMTV. Ọnwa anyị ekpaida Ohaneze n'ọnwa afọ. Biko, keletu Ohaneze. Ohaneze Kanu. Kanu. Biko, anyị sị anyị maratụ n'obi dị ịnọ akụkụ onye ji. Obi dị m mma. Ọ dị m obi dịta m otu ike nọ ya akụkụ mgbe ọbụla dị. Ọnụ Ugeze ya. Anyị afọkwala na eji anya ashine. Jishi ike. Onye ji ka biko o nwere ụfọdụ anyị achọ ịmara kama ya bụ emechi nke tadịrị. Briefly, onye ọbịa anyị abịa Ohafia ndị na-eti anabasa ya. Mgbe unu bịakwa hụ onwe elegodu anya eji anabasa a na unu nzọ. Mgbe ọha mma unu nzọ ejegbesa ọjị o gwesa uru unu ụtọ ọjị ife ọdụ egwesa mmanya because ala Igbo a sị ka ọjị anọ na ịka nyụrụ mma mana ịka ji ala ụgwọ so egwesala gị ọjị egwesa mmiri ya elego ya egwesa ọjị atagba ọjị egwere mmiri ya nwụda ya ọ ya wee megbara ala gị abịa anya unu jedekwa na ha egwepụsaji ama anụmalịga gị nzụ Ọhafia ma o nwedekwara ime afọ ọwụ nzụ ọ dị paramount so nzụ ọhụụ ji nsi anabasala gị obiọma dugajirikwa onweghị femmegan and ịzala ebe ọhụ pụọ eletụkwa ha anya aka gị pụ nzụ abarasị gị ọzọ ịnọ under cover of protection. Onye ji imele maka oge gị enyi anyị echi ka ụbọchị anyere gị abụọ ya agụrịtụkwa mgbe ọhụ ya ọhụrụ ndị gịrị nwa abụọ so n'ọnwa anyị agụrịta imele obi jupụsa anyị azụ ọbasi bi elu gọzie gị afa Jizọs. Amen. Ọhaneze obi dịta anyị mma ike maka ohere unu na ya oge unu ọwa anyị ndị AMTV ife anyị ko na ọga imenye unu obi ụtọ imekwa ha anyị na-arịsara unu omehụ unu mara ife unu mere ale anyị ndị AMTV anyị si
omenala Igbo ya dị. Maka nke ọhụ omenala anyị anaghị ala. Unu nwere ike ị na-ajụ ife mere anyị ji soga n'asụsụ anyị, o ji wụrụ asụsụ Igbo anyị ejigaghị bekee. Asụsụ Igbo wu omenala, asụsụ anyị wu omenala anyị. Ọ bụrụ si asụsụ anyị la wu omenala Igbo alale. Ohafia asụsụ anyị anaghị ala. Akanu asụsụ anyị anaghị ala. Anyị rọtụga gị lọta ike AMTV echi. Ife dum mgbacha na Akanu omenala anyị dum ị afụ ya. Ekpere anyị onye afọ taa ha afụ ya echi. Ọmụ Gentle Prince Ndukwe. Ha Chineke gọzie anyị. Amen. Ka Thank you. Amen. Thank you. Coach.